Aweela m ka ọlaedo, anọchie m ka nnọchiaha. O nwee na-achọ gị okwu? Ka m gaa n'iru akwụkwọ. Enwere m ụmụaka ụfọdụ nke na-akwado ile ha na-akpọ olule San 6 common entrance n'okwu ndị ntị bekee. Akwụkwọ ga-adị gị mma, ọ mara mma nke ukwuu. Nke a quantitative reason basic 5. Ị nwere akwụkwọ na ya adị gị, ọ na-awawa gị isi ọwụwa, ị na-achọ onye ga-akụziri gị ọfụma. Egbula oge, ihe anyị na-edere gị nwa imere anya ogene, like ya, share, comment ya, subscribe na channel anyị niile nọ na social media. Ka ị chọkwanụ further explanation or further inquiry, kpọọ anyị n'akara ekwentị a. Kpọrọ ha again: 090 090 56 56 24 24 21 21 05 05. Kpọọ anyị n'akara ekwentị a, ọ nọ na screen gị, a ga-egosi gị ya. Now, gị mepee akwụkwọ, o nwere exercise 25 from 1 to 25. Now, nwekwa text from 1 to 25. Anyị ga-ebido from exercise 1. Anyị ga na-solve each exercises mgbe ọbụla anyị bịara n'omume anyị. Quantitative reasoning, ụfọdụ na-akpọ ya aptitude, but anyị ga-akpọ ka anyị reasoning. Exercise 1, page 1. Example. A na-ewere examples ndị a nọ na ya wụ the samples e nyere anyị, a ma akọwa ka esi nwetacha ha niile, na chikwa gị otu ị ga-esi arụ ndị ọzọ. A ma ewere ofu nọmba wee rụọ ma gbasaa klaasị m nke taa. Ọra ga-ahụ inweta ekpechi nwetacha ihe ndị a enyere gị, nke a nye gị, nke a sị gị nchọ nke a. Ngwa, lee ihe ị ga-eme. Were nke a ji divide ya nke a, ya wụ 60,000 divided by 200 ga-enye anyị 300. Enyekwana gị nke a, nye gị nke a, enyeghị gị nke a. Lee ihe ị ga-eme. Were nke a divide ya with this one, ya bụ 60,000 divided by 300, ya ma ga-enye anyị nke a. Enyere gị nke a, nye gị nke a, enye gị nke a. 200 times 6 300 ga-enye anyị 60,000. Ọkpa ka esi nweta ya. Ihe akwa ihe ga-eji arụkwa na nke a, gị were nke a multiply ya nke a, enweta nke a. Ya bụ, ma ị chọkwa nke a, were nke a multiply ha nke a, nweta nke a. Ị chọwakwanụ nke a, were nke a divide ya by nke a, enweta nke a. Gị chọwakwanụ nke a, i were nke a divide ya by nke a, enweta nke a. Ya wụọ kanka nka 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 ka ị na-akara anyị nka. Now, number 1 nọ n'akwụkwọ a. Number 1 sị na ịchọta ekiti ya. Ịchọta ekiti ya, ị ga-ewere nke a multiply ya na nke a, ya wụọ 300 350. Ị ga-ahazi ihe a under units, tens and hundred ka ị wee ghọta ha ọfụma. Itige akara ị use gị, or plus or minus or addition or subtraction or multiplication or division, nke ọbụla ewee. etinye, mana nke a anyị na-multiply ihe aha ji tige times. Na were nke a multiply ya ndị a niile nọ n'elu, 0 times this ga-enye anyị 0, ya multiply ya nke a 0, ya multiply ya nke a 0, ị ga na 5, 5 times 0 0. Ị ga-eti ya n'akụkụ nke a, ị ga-echi foto tie ya nga a. 5 times 0 0, 5 times 3 ga-enye gị 1 5. Ị bịa na nke a, were nke a multiply ya nke a, ị ga-eti ya nga a, ị ga-echi foto were ya 0, 3 times 0 0, 3 times 9, 3 times 3 9. Ugbu a gị adị aha niile 0 0 0 5 10. Akachara 3 3, etige comma, otu, abụọ, atọ, comma. Ya wụ under unit, tens, hundred, thousand. Ihe a mere unit, tens, hundred, thousand, tens of thousand, hundreds of thousand. Ya wụọ, kpọọ ya 105,000, only 105,000. Ọwa answer number 1 anyị. Biko nwanne m, echefukwala ka hapụ ịpịa gị ụtarị ọ ịkwụghachi ere. Biko kwa, like, subscribe, share, comment na all social platform niile ka hapụ ịkụ gị ụkwụ aba show. Mana tupu m apụọ, agọzie m gị na Eke, agọzie m gị na Orie, agọzie m gị na Afọ, Nkwọ ga-akpọtara gị ihe ọma. Ise. Ngwa, DJ, nye anyị egwu ka anyị pụọ.